Anambra State, Governor Willie Obiano, ebe Kodike 1, Kibo Nine, I see no garrege mada, Bishachi Ayimo, Achileke Meges, Ashimonya Sijide Koji, Ojemen Koma, Onyasi Hapun Koji, I'll show Jemen Karima. Governor Gawani Raiso Ginazo. Dona chakwa ke Chineke ya rubanago ogologo ndụ na risike amamihe nke ị ga-ejichi Anambra State ọ na-ekwo n'ihu ga nọrọ n'azụ ya na mmekwanụ n'azụ ga nọrọ n'ihu osisi hụrụ gị na-atụ mgbu anyị sị ọnụ gbajie ya ịkwa oche eme nwanzari ji afọ ya efecha nke ya sikwa were ya bịa were ya ụkpaka ebuche eme mmakwa ọmụnkwọ je nwa azụta njo ụbọchị amụrụ dike ka a na-amụrụ ibia na mba ebe o eji m afọ aga o eji m ogwe aga o afọ ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ o ịkwa eji m afọ aga o eji m ogwe aga o afọ ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ o analekwa n'ihe ịchọgala isi azụ okwu na aja agbagbu gị ga nwune ma ịhụnarịla mma ọfaka nji aga eji m ogwe aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o okoko bioko ọrịdọkwa anụ ụgbọle eji m ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o sekwobe si ịrọda toni nweza n'ala ijikwa ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o toli ịwụkwa ezigbo ọkwa aka m daa ezando meka ntị nụ ijikwa ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o segendawa asị na onye nwere gị nwere mmadụ daa chifu makinzele ijikwa ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o toni nwakezele ijikwa ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o segemula iwu ezigbo ọkwa aka m chifu Fabian Nwora ijikwa ọfọ aga o ọfaka nji bido egwu n'ụwa na-eji m ọfọ o elekelere m Jude Okagu ụsụ Malaysia a na-abara agụ na n'Igbo anụ ụgbọle ewe ebe o ekwa achị nọ n'ụkwa ewu nọ n'ogbe ọbụnwa mpi na nwa sisi adọghị ka ha n'onu na ihe eche na-adịghị ya aka onye gburu dibe na-eji agwọ ya ọgwụ ndị na-eme nche na ọgwụgwụra
akọ na ya ọnụ eyi abụsigbo tọlọmụrụ akọ mana abụsigbo ala ya na onye abụrụ nwanne egwu akọ ha kọji na mbasa ọdịtọ n'ọhịa Santos Zuma esa na fuwe chetanda okute na agba ọbara wan n'ụgbọ yeso ha na Malaysia eji m afọ aga o eji m ogwe aga o afọ ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ na anwụrụ n'iru nsogbu onye isi ahụ onye nwụrụ anwụ n'ebe akpa ndị dị ndụ kama na ọshema gama ebe o eji m afọ aga o eji m ogwe aga o afọ ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ ekele m the only Yaradua in Germany director to Fix Surgicals in Kaduna anụ ụgbọle eji m afọ aga o afọ ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ aga eji m ogbe aga o ọkwa ka njibide egwu n'ụwa na-eji m ọfọ all Prince Chijioke and his brothers international band aka merugo ji apụga na-akwụda ọbụshiriri o kelere m Prince Charles Abako ejiri mmadụ Owerri ndechale Chairman Awon Group, Chairman Charles Eye and Body Foundation, the German Eye Opener, Agiwo Shimene ya Aboga na Germany.